Eziokwu obodo edelgo jinjin kpọmkwem maka na ya batago n'oge ha ji agbasa ozi nke Chineke dịka Chineke si kae, mana nke anyị na-ekwu bụ ka ndị Igbo si ebi ezigbota ndụ. Ya bụ anyị na-ekwu maka ndụ ọma ndị Igbo na-ebi, omenala ndị Igbo n'ebe a ka ị mara na Chineke goziri ndị Igbo agozi n'ụzọ pụrụ iche, wee ha omenala mara mma nke ukwuu, wee si ka ndị Igbo na-ebi ndụ ọma. Mana ugbu a ọ na-ewutezi na ahapụziri ihe anyị kwesịrị ịda na-eme ihe ọzọ. Ụfọdụ ekwerena ma ọ bụ je kpata nkwụ dị na mba ọzọ, o mezie ka nkwụ dị na be anyị yaziri ya bụ nkwụ ha kpataziri kwufuzie nkwụ nke anyị, wee weziri nkwụ dị be mba wee chọzie ka ha bịa siere anyị nri. Mara na nkwụ dị be mba na-enyere mba nri, mana nke dị be anyị bụ nke ọma Chineke kere ka ihe anyị ụfọdụ ahapụgo ya. Mere na alụ dị iche iche na-emezi n'obodo ugbu a, anyị wee na-ajụ ndị okenye ọnọzikwa ya, ndị ichie ọnọzikwa ya, ndị nze na ọzọ, ndị Chineke gọziri, ndị mma ihe a na-ekwe, ndị dibịa obodo, ndị bụ ndị ọchụaja ndị Igbo. Gịnị mere na ahapụziri ihe alụ oju ebe niile? Okenye karịsie nka, ọ bụrụ obere nwa bụ ihe na-agụ ya ka ọ fọtọọ. Asị jụrụ ebe niile, onye enyere ọkwa ọ na-achịzi ndị enyere ọkwa ka ọ chịgbuo. Ikwuo ọ sị gị maka onye ya bụ, ya emesie gị ike, makwa ndị ya ma ya kpọọ onye nke a kpọọ onye nke ọzọ. Na egwu ada atụzi ụmụaka, egwu Chineke ada atụzi ndị ụfọdụ. Anyị wee na-asị gịnị kpatara ya? Ọkwa maka na a hapụrụ Chineke anyị na-efe. Ụfọdụ jezie were asị, were okwu dị iche iche, were alụ dị iche iche wee bata n'obodo, kpọdozie ka esi efe Chineke isi n'ala. Ọkwa ya butere nke a. Ọ bụrụ na gboo ọ na-abụ ewere ka ihe alụ ji eme n'obodo mesibe ike, ndị ichie, ndị okenye, ndị nze, ndị ma ihe ha na-apụta ma ejube ese ka alụ a wee pụọ. Ntọrị juru ebe niile a na-atọ n'obodo dị iche iche. Gịnị kpatara nke a? Ori ama juru ebe niile. Ndị ebe a na-anaghị agbaba akwụna ju ebe niile. Ọkwa maka na nsọ ala adịghịzi. Ụfọdụ adịghị ejizi nsọ ala kpọrọ ihe. Maka na gịnị mere? Maka na abatala wee saa ụfọdụ isi, wee buru omenala ndị mba ọzọ wee bata. Ọ bụrụ oge a na-atụ egwu Chineke, ọkwa ịma na ị nwere ike idebe ihe gị n'ụzọ eweke, ọ bụrụ sọsọ ọmụ maọbụ ịtụkwasị ya igwu maọbụ ọmụ, ị na-agara onwe gị. Nke a gosiri na aka we ya. Mana ọ bụrụ na ị gere ya ọmụ, nke a butere okwu o wee ike ọ bụrụ na ịwanana na nke onye ọzọ, ya wee were ọmụ wee chere gị. Ọ bụrụ na gboo, ọkwa ịma na ị nwere ike ịkpọrọ ụmụ gị kpọnye onye agbata obi gị, obi esie gị ike, ị mara nwanne gị na agbata obi onye bụ nwanne ya. Mana ugbu a na-akpụzi ogige ebe niile, akpọ onye ọbụla agbachie. Ụfọdụ bụ ndị ya na agbata obi ya bi, mana ha amaghị onwe ha kemgbe ha bidoro biri. Maka na gịnị? Omenala mba ọzọ batara. Asị gị na enweghị ihe na-eme. Ụfọdụ ụmụaka ụmụ nwaanyị ugbu a bụ ọtọ ka ha gba na-agbagharị, agbara ọtọ wee na-akpagharị. Ịkwụsie ike asị gị na efe ya ụzọ. Na ọ bụ ihe na-ewu ugbu a, n'oge nke gị agaala. Alụ wee ju ebe niile. Mana ha bata a na-eti mkpu na awakporo ha n'ike. Bịa gị bụ onye na-eje awakpo nwaanyị na-amaghị n'ike. Ịmakwa ihe maka na ọ bụ alụ na-achọ gị jide n'oge gboo. Ndị ntorobịa kpara gị aka
eme gị ihe a ga-eme gị ịtagide afụfụ isi ebe a na ya bụ na ị kwesịghị ịsị maka na nwaanyị kelee ekike dịka o si kee ije wakpo ya. Icheta ewe oge ọ bụ so ijigede ka ụmụ nwaanyị na-eyi n'ukwu a na-egwu egwu ọnwa. Ụdị alụ dị otu a ịwakpo n'ike adịghị. Ụmụ alụ dị ihe dị otu a niile adịghị. Ihe anyị na-ekwu tata bụ ụmụ alụ pụtara na ihe mere na ndị okenye enyochasịghị wee mee ihe kwesịrị ime, jụọ ese mara ihe kpatara ya, ka a chụọ alụ ọsọ eruana n'ala anyị, ka ebido mesibe omenala anyị ike. Ọzọkwa bụ ụmụ Igbo ndị na-eme ejije wee kpodo omenala anyị isi n'ala, were omenala ndị ọzọ wee na-aya isi. Nwanne m, ebe ahụ ije mụọ ka esi eme ejije, ọ bụ na ịfụghị na ndị obodo ahụ na-eji ejije ha akwalite ka ha si ebi ndụ? Ịfụnugo ebe omenala bịara abịa meriri omenala ndị China na ejije ha? Ngwa na Amerịka, onye kpasu alụ niile a na-akpa, ha ga-egosi gị na ndị be ha na-akwado iwu obodo ha, na-enubere iwu obodo ha isi. Ngwa lekwa ndị a, ha na-akwalite nke ha, mana gịwa iwere na maka na ndị omenala bịara sachaa gị isi, ịkwalitezi omenala gị bụziere gị alụ, maka na ụfọdụ aka ọ nara gị n'ọbụ alụ. Idebezie ejije gbasara ndị Igbo, kama ị ga-eje jụ ese na ọ bụ nke ị gụtara n'akwụkwọ maọbụ ka onye ebe ị na-ekpe ekpere nke gị si kọwara gị. Ọ bụ alụ. Ọ bụ na ị jụrụ nna gị ochie, jụsie ihe ike, a ga-akọrọ gị ka ndị Igbo ji jiri omenala ha wee debe obodo anyị wee dị n'udo, dị nsọ nke ukwuu. Alụ adịghị ya. Ife anyị ji alụtụgasị aka ihe a niile na-alụtụgasị aka bụ ka anyị mara ebe mmiri si maba anyị, ebe alụ si jupụta ebe niile, ihe ọjọọ dị iche iche wee mebe n'obodo. Ya mere na tata ihe anyị ga na-atinye ọnụ na ya bụ ebe mmiri si maba ndị Igbo maọbụ maba ndị isi ojii alụ ji bịazie ebe niile. Anyị wee na-asị na ọ bụ oge anyị hapụrụ omenala anyị, ka anyị si ebi ndụ, ka anyị si efe Chineke anyị. Oge ahụ anyị na-atụ egwu Chineke, anyị hapụrụ ya wee were omenala ndị ọzọ wee na-aya isi. Onye gwara ọ sị gị na oge nke ahụ agago na mgbanwe dị. Mụ na Amechi Ugwuele nọ ebe a, anyị ga na-atinye ya ọnụ, ị ga-esokwa tinye ya ọnụ. Tobel Tochukwu ọ nọkwa ebe a n'ime n'ụwa na afọ anyị na mba ụwa niile na YouTube. Mana tupu anyị na-aga n'ihu, Amechi Ugwuele, kenekene ndị Igbo, ana m ekene unu mana mụ na Chizi nọrụ n'ụdị a na ọ na-adịwaga mma. Ihe niile anyị ga-atinye ọnụ na ya taa, biko unu jisie ike ka unu gaa anyị ntị n'ọnụ, maka na ekwurekwu mere ọnụ, anụ mere ntị. Ka anyị wee jisie ike tọghachitaba anyị azụ, maka na Chizi ndị be anyị sịrị na nke anyị kpoo ọ dị mma. Anyị gara akụkọ na egwu apụta, anyị na-aga n'ihu ndị ụka mmụọ nsọ. Ejide ndị mmanụ show promoter. Show promoter.
Ai baranga dry faxing ya iya after kwa. Ya after. Ebe nke afọ ele gawa hapụ ọgbasara ya na old things are past new things have refused to come. This is how the fish so. Ekelela gị show promoter na nke ahụ kwapụtara asị ka anyị gụrụ akụkọ ahụ na ote narị gboo ihe bidoro mebe mana cheta na isiokwu anyị nke ụbọchị taa bụ ebe mmiri si maba anyị ebe anyị si hapụzie omenala anyị ndị na-emetọ ya na ka esi emetọ ya kedu nke ka mma oge ugbu a na oge ugbu ahụ mgbe gboo kedu ka o si dị maka na o nwee ike ọ bụrụ na ụfọdụ amaghị oge gboo a na-akọ maka ya ihe a na-anụzi ugbu a bụ nke ha ji hibe isi Amechi Ugwuele ekelela m gị egwu a show promoter kụchara ugbu a akụkọ ọ kọrọ ka esi fụ ya ịma na Chizi ya bụ akụkọ ọ na-eme ntị tikom maka na ihe o kwuru bụ ihe na-eme eme ihe Muso na-emezi kịta erika ndị Muso na-agwa okwu erika Muso ga-agwa gị ihe ọ ga-agwa gị mee esi ọmụsọ nke Chukwu ka ọmụsọ nke Ekwensu na-agwa gị ha mana ịma na etu si wee dị na ndị be anyị ejirila ihe niile bụ ihe bịara abịa wee gbara ihe be anyị ma akọ na uche kwa etu esi enwebe akọ na uche na mbụ adịghịzi kịta ya mere igwu wayo ji wee bụzi ihe a na-emezi ịma aka akpa ụfọdụ jizi abụọ ya mụọ na-ekwusi nganga na nnapụ ọrụ nnapụ ka ya na-eme mgbe anwa igwu mmadụ wayo adịghị mfe maka na onye ọbụla na-akọ na uche ha na-aga ịnwa na mgbe anwa uche bụ akpa onye ọbụla nya nke ya aga mana kịta uche abụrụzi akpa uche bụzi ikuku o fesago ofere gaa ihe ọbụla o fetara ofere na-eme mgbe gboo ndị be anyị na-atụgbu tupu anyị lụọ anyị na-ene anya ọfụma tupu anyị etinye aka ma ọ bụ tinye ụkwụ mana kịta ndị kịta jizi ụkwụ na-abụ elele ka mmiri si wee dị n'ele ihe ọ na-akọ o nwere ihe mmadụ anụbeghị n'ime ụlọ ụka mana ihe kacha enye m nsogbu bụ ikwuwe asị gị gị hapụ ihe edere na moto baa moto gị hapụ ya onye na-eme ya mana onye mmadụ na-agwa gị sị gị na Chukwu gwara ya na Chukwu si ya mewe ha isi m hapụ ihe onye anwa kwuru mba onye anwa na-eme ihe eji ekwu ya bụ ilele ihe na-agaghasị na onyonyo ọgbara ọfụ ugbu a nke ọwara nzikọrịta ozi ha na-akpọ ịntanetị na ihe ndị ọzọ ịfụ ihe ndị a okpukperechi bịara abịa na-eme anọkọta akpọpụta nwaanyị si na ebe a ga-eji wepụ ya mmụọ ọjọọ na ihe na-eme ya bụ isusu ọnụ ụfọdụ abụrụ na ya ga na-asa mmiri asa ahụ ya mmiri ya na ụdị ihe dị iche iche a na-ekwesịghị ịkọ mmadụ na-ekwesịghị ịkọ n'ọnụ ejegoro ebe a efu ka imirikiti ndị mmadụ ji jupụta n'ụdị ebe a ụdị ihe ọbụla asị ha mee ụdị afọ ọbụla asị ha taa mmadụ nọkọta ọwụọ mmiri n'ọnụ si mmadụ ibe ya sapụ ọnụ na ya ka ya wunye ya na ya nọ ebe a ka ọgwụgwọ nsọ ya ma ọ bụ ihe nke ya ga-esi naanị ya ọkwa nwaanyị ga-apụta nwoke asị anya bịadobịa nsọ ọ bịadobịa nsọ ya ọsị anya Chineke enu o were aka tinye ya n'obi na-apịgharị aka sị ya na ọ bụrụkwa nyanwa na-eme na ọkwa mmụọ nsọ Holy Spirit nwaanyị a na-eti holy nwoke a na-apịtị ya ị na-aghọta ahụ nọchakwa nwaanyị a na-anụ nwunye mmadụ ọsị anya bịa ka eme ekpere abalị abịa n'abalị mgbe a ga-eme ekpere abalị emegide ekpere abalị edina mgbe emechara ihe asị ya na Chukwu siri ya na ọ bụkwa na ị ga-amụ nwa na ya ga-edina ịma agwa gị sị gị na akọ na uche echiche ya na-akpọ wisdom ọdụrọzi kịta ka o si dị na mbụ maka mgbe anwa ndị be anyị na-amụgosi onye ọbụla na-etote na ihe kachacha mkpa bụ echiche isi gị
ụbụrụ isi mana kịta ha na-ekwuzi bụ na ihe kachacha mkpa bụ ihe eji n'aka akụ na ụba ihe omezi oke ọchịchọ a na-achọzi ihe maka na ị na-achụ ya ọnwụ a sị gị na-ekwu ọnwụ itiri iburu isi mmanya na ya maka na ị na-achụ ya kama ime enweta ya nya isi gị. Amechi, ụfọdụ si na ihe butere ihe a bụ na ndị okenye anyị ndị ụfọdụ ejisighị omenala anyị ike. Ndị iji maatụ dịka ihe ikwuru na oge a na-akụziri anyị nwa a na-akụziri anyị na ọkụ mmụọ dịkwa iwere ihe mmadụ izu ori ị ga-atakwa afụ ya, ịtụ asị ị ga-atakwa afụ ya. Oge a ka ọ ga-abụ ewe ka ife si fuo n'obodo, ndị obodo eje n'ebe ha na-ekpere chi nke ha, ọ bụ na alụsị ya maọbụ ebe jekọsara ya ihe ahụ niile ma ebe ọ bụ ya sọkwara ya nọrọ ọ na-afụ afụfụ ihe a na-eme. Ndị mmadụ na-atụ egwu Chineke oge a mana ugbu a ọ dịghịzi ka m gwa gị eziokwu. O nwere ihe dị na ekpemchi ọgbara ọfụ dịka ụka ka esi akpụ ya ka na-akpụ ya ka na-awụta ya. Ha ji iyi egwu wee na-achịkwa ndị mmadụ, ha ji mwogbu wee na-achịkwa ndị mmadụ, ha ji mmegharị anya wee na-achịkwa ndị mmadụ. Mana abịa na omenala anyị mwogbu adịrị ya, o nwere onye na-agwa gị okwu asị na ihe a na-agwa gị bụ ka o si wee dị n'obodo. O nwere onye ji egwu eme ya mmadụ, kama ihe a na-agwa gị bụ ugwu na ime ka mmadụ kwesịrị ime ugwu ga-adịrị gị. Mgbe anwa anyị na nsọpụrụ dị, mgbe anwa onye ọbụla nwere ugwu n'obodo a na-asọpụrụ ya were ya wee mere ihe. Mana kịta ugwu o nwerezi ihe dịzị ka ugwu, a na-ekwuzi okwu kedu ihe iji. Onye a mere mgbe ndị ụka bịara, ndị Igbo amara ekwensu, ndị Igbo amara onwere ihe anyị na-akpọ ekwensu dịka ka esi akpọ ya kịta. Anyị onwere ihe bụ ọkụ mmụọ na eluigwe ebe ndị Igbo nọ. Ọ bụrụ ịmaja mmadụ maọbụ iyi mmadụ egwu ka eji azụ mmadụ ka ha bụrụ ezigbo mmadụ. Kama ya na-agwa gị sị gị na ihe a bụ arụ na-ada eme imekwa ihe arụ a na-ekwe ha ga-eme gị. Ịnọkwa ife onye mere ihe arụ eme ya. O nwere mgbe a ga-asị gị jee ka mmadụ gbaghara gị ka ikpere mmadụ ka mmadụ metụ gị aka n'isi gị na Chukwu agwagoro gị. O nwere mgbe a gwa gị sị gị na ime ha yọọ mgbaghara na a ga-agbaghara. Ihe a ji emere ya bụrụ na obi tara ha mmiri. Mana ama na etu amụnwa nọ ihe ọ bụla m mere echizi si m na ị ga-agbaghara m. Ọsọsị m na-emezi kpara maka ihe masị maka na ị ga na-agbaghara m. O wee bụrụ ya na a na-eyi mmadụ egwu. Mana ndị be anyị na-eto wee mara ihe. Ọ bụrụ ihe dị n'akọ na uche ha na mmadụ ekwesịghị ime ya. Mana kịta a na-atụ gị egwu na-atụ gị egwusi gị ọkụ mmụọ. Mgbe ị bịara na-echesi kedu ebe ọkụ mmụọ a dịdị, ọ n'elu ka ọ n'ala, i wee gụọkwuo ihe sayensị wee matacha na ngwekwa anyị ka ihe a niile onwe ka o si wee dị. Ụjọ akwụsịsị ịtụ gị ịkwụsị anụ ọnya mere ndị mmadụ na-emezi etu a si wee chọọ maka a na-asị ka ya mechaa ihe ọbụla ya ga-eme taa ka ọ hapụ mgbe ya hapụzi anya na Chukwu mgbe a na-ana eluigwe. Mana mgbe nke anyị anwa o nwere ihe dịka mgbe ị na-ana eluigwe nọọ kịta ifu ntaramahụhụ dị na ya. Onye a mere ndị mmadụ ji wee na maka ịbịa dịka na iwu obodo na-amado mmadụ na mgbe kịta o jide gị. Iwu oyibo kọwara sị na ime ihe na ntaramahụhụ dị na ya bụ na ị nwere ike ije nga. Mana kemgbe e bidoro mmadụ daa iwu oyibo eje were ego sobie, ewere ego nye ndị uwe ojii, were ego nye onye ọkaikpe. Onye a meziri ọ dịka o si wee meruo na mgbe ndị ụka bịara. Onye a meziri na ada edobezi iwu maka na ime ihe mehie na o nwere etu ị ga-esi wee gaa n'azụ wee megharịa ya ihe kwesịrị ijide gị ọ hapụ gị. Ọ dị mma maka ihe anyị na-achọ iweta ebe a bụ ebe maka ị na-anya dịka m si kwuo na mbụ ịfụ na alụ ọkaliziri. Ụfọdụ na-asị na ọ maka na anyị ejisiro nke anyị ike. Onye nwa ọ bụrụ asị na anyị ejisiri nke anyị ike lee ihe a na-eje mmadụ pụta ọ sị gị ewere afa mmadụ jee na ihe nke ọzọ ha na-ekwu o tee na ndị Igbo mana idebe aka gị ọcha ọ bịara igbu ya, ọ bịara igbu gị ga-egbu onwe ya. Ọfọ na ọgwụ nchekwa niile ịdị nsọ ewere ka mmadụ ji mee gị ihe ijebe kwuru ebe ọ bụla ị na-akpọrọ Chineke a na-asa ekpere
ana so na kachacha abịa na ebe mmadụ ga-eje kpọkwuru Chukwu ọza gị ana maka chizi onwere onye akwụrụ na ana akwụrụ na ana kịta ebe anyị nọ n'oche ọkpa anyị metụchara ana mbe kwụrụ ana si ana Enugu na-ekwe ihe chizi anyị na-eme m na ọ bụrụ na gị bụ ana fụrụ ihe a ka ihe dị mma ana ya gagharịa mana ọ bụrụ na ọ dịrọ mma ekwekwana ka ọ zụdo ụkpa na ana ọzọ efugo ihe ga-eme ya gagharịa ọ na-ekpe ekpere iji gosi gị na ndị gboo ọ bụrụ na aka ya dị ọcha ọ nafere ọ bụrụ na aka ya adịghị ọcha o jide gị makwana mgbe anwa a na-aṅụ iyi na be anyị ịmasị mmadụ ṅụrụ iyi ọ bụ na na-ebo gị ihe ụmụ ihe ndị be anyị na-akpọ ibute iyi ya ga-anwụ ụmụ ihe ndị be anyị na-akpọ ibe n'ọnụ m ga-asị na ọ bụrụ na Chizi emere ihe a ọ bụrụ na Chizi emere ihe a na ọ bụrụ na Chizi emere ihe a ya jide m mana ọ bụrụ na o mere ya na ọ ma garịa ịpụtasịa ka o wee bụ na ọ bụrụ na amụma na-ebodo gị na n'echiche m na etu si wee fịa na imere ihe a ọ na-eme ada ebodo mmadụ ihe ka o si wee masị onye ahụ ọ na-eme ịṅụọ iyi ịmakwara mgbe anwa ọtụtụ mmadụ aṅụghị iyi enyeghị oge ọ bụrụ na ị nọ o nwegasị gị mgbe afọ ọgba afọ ma ọ bụ asị gị izu asaa ọ bụrụ na o nwere ihe mee gị na abịa kpọọ onye ahụ ka ọ saa gị arụ ka o mekọ oriri wee sị na ebubo ka ha kpọrọ gị na ihe a niile a sị ime na imere ya na asakọ gị arụ ị bụrụkwa onye awụrụ arụ onye pụtara na ụdị dị ọcha onye eziokwu mana kịta igbugodo ọchụ ije nkwupụta n'iru fada si fada na-abịa ka ngwa gị na m egbugo ọchụ fada ma eje gwa ndị uwe ojii fada ga-asị gị ga-egbukwa na mmadụ na Chukwu agba ya goro gị anyị cha niile na-egbu mmadụ etu ahụ ara na-agba ya na-egbu na-agba ya na-egbu na ofu ụbọchị egbuo fada na-agbagharụ mmadụ mana asị gị na nke ochie agago ọ na-adịzi ka anyị na-achizie mgbe ochie ama mgbe a na-agba ọtọ kwa nwere mgbe ị na-ekwu maka ịgba ọtọ mgbe nwoke na-afụ nwaanyị gba ọtọ o nwere ihe ọ na-eme ọ bụrụ na mgbe anwa na nwoke abụrụ nwoke mana mgbe ahụ echiche mmadụ ka dịrị ya ọ bụrụ na siri nne nwaanyị anya na ịbụrụzi nwoke ka ị kwesịrị ịbụ na nwoke na-ejide onwe ya aka na nwoke kwesịrị ine nwaanyị bụ naanị nwunye ya anya ịmakwara nwunye gị na ụmụ etu ị ga-esi wee mesa nwunye gị n'iro n'ọgbọ asị kedu ụdị obodo na gboo mgbe anwa naanị jigida etutego m Chizi mgbe a na-eyi jigida na be anyị mgbe anwa eyi ejigida n'ukwu onwekwu ya na-eyi onwero ị na-ene nwaanyị n'obi ọtọ onwere ihe ọ dị gị ka ya ana m etopụta mgbe m fụchara ụmụaka na-etota na agbọghọ mara ezigbo mma adị mana mgbe ahụ anyị na-egwu egwu onwe ka esi na-egwu egwu na-agba mgba onwe ka aka gị si wee metụ onye a n'obi obewe akwa ị ga-ama na hei kedu ihe mere ihe a iji wee tie ya aka n'obi na ọ na-afụ ụfụ ọ dị ka aka asị na etiri nwoke aka o wee bụrụ na mgbe anwa na ihere na-eme mmadụ ime ihe o kwesịrị ime mmadụ na-ejide onwe ya jidesi onwe ike etu o kwesịrị ihe ọma ihe omekwe kwesịrị ime ya bụ na arụ na-asọ oyi ma arụ na-ebute ọ na-ebute ọnwụ ike mgbe anwa onwere na ịbụ ihe dị ịbụ imegide ọrụ obodo ezuo jeru gị ebe a ga-eje ife na-eme onye na-akpa arụ eme gị ọ dị mma ka ezi ihe buteziri na imirikiti a na-ekwu ezi ọ maka na a da-akọ ya anyị ekwuola na ụdị ejije ụdị egwu ụmụaka anyị na-agba ụdị ndị na-eme ejije Chineke mere ebere gị n'onwe gị ihe onye ọka m gụrụ n'ụlọ akwụkwọ agụrụ m drama ka esi eme ejije Chizi ya ndị otu unu na-emezi ya apụtazie akpọdo omenala Igbo isi eche m na tupu eme na a na-ajụ tupu ide n'ọgba akụkọ ị ga-atị egodi ya nnu na ose ị ga-atinye ya nnu na ose nke ga-egosi ka ọ tọzie ụtọ na ọ bụghị iwepụzi megidezie isi gịnị butere nke a o nwere ebe mụ na nwunye m jere anyị anọrọ na obi ndị anwa
anyị na-akpa nkata anyị na-enene ejije a na-eme na onyonyo TV ihe m fụrụ bụ ebe ndị mmadụ bụ ogbugbu Baịbụl maka ha bidocha na eke o si adị mana ihe a na-agba m anya mmiri ụgwọ bụ na nnafịa iburu ogbugbu Baịbụl ịfụ ọkwa ndị be anyị ha dịcha mma dịcha ọcha na-ekpe ekpere na-eti Jizọs Holy Ghost fire die ya bụ nwụọ ebupụta mebi onye isi arụsị be anyị maọbụ dibịa enwe ike ekecha ya ekike ihe niile fụrụ edosara ebe anwa ka m gwa gị anyị na-eme ejije ụmụ ya anyị na-akpọ props ma property ya akọrọngwa eji eme ya kịta a na-eme ya akọrọngwa eji eme ya a na-abụ akọrọngwa na-egosi eziokwu ka esi wee dị enwere ike egosicha gị ihe na-egbu mmadụ edosicha ihe mana mgbe ahụ edosa akwa mmee ndị dibịa ọbụla bụ n'ime ọhịa ka a na-eji ndị na-eme ya amarọ ihe a na-akpọ simbol dịka ngosi kedu ihe akwa mmee na-egosi n'ala Igbo kedu ihe akwa ọcha na-egosi n'ala Igbo kedu ihe ọmụ nzu kedu ugboro ole ka ijegoro na be dibịa Chiziana ifu ebe amụnyere ọkụ mana ịbịa ifu amụnye ọkụ ọkwa na-enwu arụkata ọkụ esi ebe ahụ abọrọ wuuu ji egbu onye na-agara onwe ya asị na dibịa na-egbu mmadụ ị na-anụ ya na-agwa gị akụkọ niile ha na-akọ onye ọbụla na-eme ajọ ihe bụ onye na-anọchite anya omenala anyị mana ọ dịrọ mụ ada asị na nwa marọ ka o si wee bịa maka na o nwere ihe mere edeji wee bee nwee ihe a bidoro na mgbe e bidoro na-achịkọba ụmụaka anyị na katikizm na-akọrọ ha na Chineke mere nke a wee kwuo na ihe niile anyị na-eme bụ njọ na na-ekweghị o kwesịrị ịdị na anyị ga-ahapụ ihe anyị bụ hapụ aha anyị hapụ omenala anyị na ihe niile anyị nwere na ihe ha pịara apị bụ arụsị na a ga-ejide ya gbajie ya na ịkpọgide ya ruo echi na ọma aza gị wee na-ajụ ana m eje ụka eso ndị onwe ike asị m bịa na a na-agba akwụkwọ maọbụ nka nje ebe anwa afụnụbeghị m ebe a nọ ebe ha edobere obe ji eso gbasaa ya aka ekpegide otibia anya ebe ahụ ọnụ mana ọ bụrụ nke anyị edosara apịrị apị asị gị na ọ bụ ihe apịrị apị mana ha niile adosara ebe ahụ akpụrụ akpụ ma nke nwoke ma nke nwaanyị o nwenubeghị nke si ebe ọ nọ kụnye ma ọkụgbawa ụlọ ọgba ha ncha niile mana achọ ime ejije ọkụgba Baịbụl fepụ dibịa nwụọ akụọ mmadụ Baịbụl n'isi ọnwụọ dibịa dị azọta na egbu mana ọ na-ewute m ọ dị ka isi wee kwu ndị amarọ na ihe eji akwalite omenala ọdịnala asụsụ ejije mgbasa ozi iyi akwa na ihe niile iri nri ịkwalite ihe a na-egosi ya ndị mba ụwa ka o si wee dị ịmakwa na a na-abịa ọ bụ na ndị be anyị na-eme mmọnwụ nje ngosicha ihe niile a na-eme tinye ya na Facebook si ndị mmadụ niile o nwere mbọsị nna anata esi m Nsụka na-anata isi ụmụrụ mgbe fụ odo ha kwụsị see ya foto nsị a kedu nsị ndị ya na ya so kedu ihe eji enene mmọnwụ a kedu ihe eji na achọrọ m ịkwanyere ya ugwu kedu ihe eji ene asị nsị a na ọkụkọ oji na achọrọ m ka m gonye ya ọzọ ka ọ dị ịbụa nsị agwa m ego one eji agba mmọnwụ ha gwa m nye ha ọgbawa egwu mgbawa ị na-aghọta nsị ọkwa na-agba egwu a na-agba egwu onye ọzọ na-agba egwu a asị m mgbawa nsị a jisie n'ike ndị ntorobịa so nsị a jisie n'ike maka na nsị a na ọ kara ịdị ka a ga-asị na mụ na ụmụaka m so ka ha fụ ihe a ị na-anụ ndị Amerịka bịa ha mee ndị amị ha ndị Amerịka bịa ha decha akụkọ ejije ha anyị dee ka ha si wee bịa Afrịka wee zọpụta anyị Jizọs wee bịa ndị evangelist wee bịa wee were Baịbụl wee zọpụta anyị mana ha ma dị na ka ha na-akọrọ anyị akụkọ dị na Baịbụl ha na-ezu oshi ihe dị na be anyị na-ezu mmanụ anyị nwere na-ezu ihe dị na ana anyị na-ezu ego anyị atụtacha ego eburu ha ncha niile na kedu ndị na-eri ego ahụ kịta onye ka m gwa gị sị gị ndị Benin ha alụsị niile ha bịa buru na be ha ha bịara kọpụ ụbụrụ
bebe ndị be anyị isi wepụ ụbụrụ isi anyị were aja sonye na ya akọ na uche anyị nwere ozi onye nwa mere ndị be anyị ndị aghụghọ bịazi na-eje na-anata ikike onye a jide baịbụl maọbụ jide krọs ọ na-eti holi na-akụ mgbịrịgba na-akwa mmiri na-asị gị ha na-achụ ajọ mmụọ ya na-achụ ekwensu o wee na-eme na-edu nwunye mmadụ na-anapụ ndị mmadụ ihe ha na-eme nke ada eme nke ọzọ mana imepe anya mara na nkụ dị na mba na-eyere mba ndị ị mara na ọ bụ ụkwụ ụkwa ka ị nwere na be gị ọ bụ ụkwụ ụgba akpaka were ya tinye n'ọkụ nke gị sie nri gị anwa ọ ga-eyi ya Amechi ikwula ya eziokwu ndị otu unu ndị na-eme ejije a dịka kemgbe ha tolitere na ha afụbeghị ihe ọma ma ọ bụ na ewero ka ndị be ha jikọrọ ha na tupu ha na-abịa na nekwa usoro eji ebi n'obodo dị n'udo ife mmadụ adịghị efu ije na be dibịa ọ kọrọ gị ka ị ga-esi megasị ụmụ ihe ewu ndị dibịa siri ike ndị dibịa ama ama na-edozi obodo ga ewu ma ha ka ihe ndị ejije ihe ndị ejije na-ede akụkọ ha ma na-ewepụta na ndị mmadụ ga-egowe ihe onyonyo ha nwa ha dị ya ka maka ọdịmma mana ndị obodo ndị ọzọ na-ede nke ha dịka ndị China dịka ndị America dịka ndị obodo dị iche iche akụkọ obodo ka nkọwara gị ndị be anyị etere n'onu ewekwana iwe ka m kwuo ya ihe ebe m specialize na ebe m nwere ọzụzụ na ejije bụ ihe a na-akpọ script writing ide akụkọ anyị nwa na-ede akụkọ a na-emepụta ma mgbe m dere nke m dere ihe nji wee pụta n'ụlọ akwụkwọ dịka projekti agbadoro m anya n'ihe ha na-eme wee sị na ihe a dịrọ mma si nekwa ka o kwesịrị ịdị wee dee ihe m dere ya bụ ihe m ga-emecha wepụta ya ihe m dere ebe a dibịa nyere fada ọsọ nyụọ ndị ụka nyụọ ha anya dosebe anyị ka o si wee dị tupu ha abịa wee gosi na onye nọrọ ana kpọkuo Chukwu n'agbanyeghị asụsụ ọbụla ị na-asụ n'agbanyeghị ebe ị nọ Chukwu bụ Chukwu na ọ ga-ege gị ntị ndị na-eme ihe a bụ ndị ibe anyị na-ede akụkọ a ị na-ekwu ha sị gị hapụ ihe ịkwalite omenala ịkwalite be anyị n'ihe ndị mmadụ chọrọ na ejije nwe ihe ndị a na-akpọ produsa ndị produsa na marketers ha nwa ga-agwa gị sị gị na ihe ha chọrọ na ndị na-ewepụta ego ha nwa ga-abịa sị ndị na-ewepụta ha nwa ga-abịa sị gị na ya chọrọ onye a na ya chọrọ Kenneth Okonkwo na ya chọrọ onye a na ya chọrọ ụdị akụkọ na onye ga-ewepụta ihe onye ga-eme ma ihe kpatara maka na ejikwa gị eziokwu ha na-enye ndị mmadụ ihe ha chọrọ ma gịnị bụ ihe ha chọrọ ka ha na-afụ na maka ndị mmadụ na-eche na ihe niile ji ha na aka ji ha na onye nwere ego ofu onye nọ ebe ọ nọ wee jide ha aka ya mere ha na-afụ ebe a na-ekpe ekpere mmadụ kpecha ekpere atọ ya na-agbụ o nwetawa ego ọ dị ha ka etu a ka ọ dị n'ụwa ekpecha ekpere onye ọrịa na-aya ọ dị mma o nwerekwa ekpesi wee dị mma ama nọ na ekpecha ekpere na-asị na ọ dịgo mma mana ha chọpụtara na n'ụwa Chiziani ọ bụrụ mmadụ niile ga-adị ndụ ifuru na ndị ndụ ruo taa o nwere ike na oru echasị na m anwụgo ọ bụrụ etu a ka awa si wee dị ọ bụrụ mmadụ niile ka ga-enwe ezigbota arụ ike o nwere ndị ga na-aya arụ oge kwamgbe o nwere ndị ga na-anwụ o nwere ndị ga-ada ogbenye ọ bụrụ onye daa ogbenye ọ hapụ maọbụ ahapụ inebe ka o si wee na-achụ akụ na ụba ọ na-achụ wee sị na mmadụ ji aka ọ dịzi anyị ka ihe niile na-eme n'ụwa na ihe a ga-ekpeta n'ekpere ịma ihe na-eme ha ịjụ ma ha hasị omenala gịnị ka ịfụ na omenala sị hapụ omenala na ọ bụ alụ jụọ ha gịnị bụ alụ omenala ihe mbụ ha ga-ebu ụzọ gwa gị bụ na egburu ejima na-ewe ndị eji mmadụ nwụọ ejila ya ozu ego sọsọ ịmụ ihe a niile bụ sọ ihe a ga-agwa gị esiza ha na ewe ihe bụ alụ ewe ihe bụ omenala na ha nụkwara na ndị Igbo na-asọ igwu ha nụkwara na ndị Igbo na-asọ izu ori nsọ ha nụkwara na ndị Igbo na-asọ ịgba amụọ ya na ihe ndị ọzọ kemgbe ahụ sọsọ ihe a ha kwadoro aka ka ha ka na-akọ na omenala dị jụ na ha na egburu ejima ọ bụgodo na egburu ejima
ọ ngwụta ha nwere mgbe ahụ. Kedu ihe a na-ekwudo ekwu? Ọ bụrụ na egburu ejima, ị na-achọ ịgwa m na tupu ndị ọcha abịa na o nwere ihe a na-emebu akwụsịrị mewu ya n'ụdị ọzọ ma ndị ọcha o nwere mgbe ha enweghị ụgbọelu, o nwere mgbe ha enwero redio, mgbe ha na-eyi uwe. Ị na ihe na-agwa gị, agwa gị ihe ndị ọcha mere, agwa gị ihe ndị a mere, arụ ha kpara. O nwere ndị gbugoro mmadụ n'ụwa ruo ka ha agha niile a nụrụ World War nke mbụ, agha mba ụwa nke mbụ na nke abụọ, egburu millions, nde kwuru nde mmadụ. Kedu ndị butere ya? Mgbe a nọrọ agha Biafra, nkọrọngwa niile eji wee gbuo ndị Igbo, kedu ndị rụrụ ya? Ị na-asị m na ndị be anyị gburu ejima. Akụkọ ejima niile egburu na ala Igbo ole ka ha dị? Mana onye na-eme na ọ ghọtaghị dị iche na onye maka na o nwere ike mgbe anwa ọ na-agbagwoju anya kedu ihe kpatara mmadụ ga-eji wee mụọ Igbo. Mana ọ bụgodu na ndị ọcha bịara, ndị be anyị aka nwee nghọta. O nwere uru ndị ọcha bịara, uru ha wetara anyị na ha bịara. Ihe o ji wee na-adị anyị ka ọnyanwa kachacha na ihe kachacha mma anyị bụ na ha bịara bụ maka na ha ekwerụ ka anyị jewe ije ebe anyị na-eje. Ọ bụrụ na ha gwara anyị, ha bụ ụzọ megodu ka anyị kpọọ nke anyị asị. Ọ bụrụ na ha gwara anyị ihe ọbụla gbasara anyị asị, ọ ya ka ha bụ ụzọ mee. Ihe ọbụla gbasara omenala anyị ka a kpọọ ya asị. O nwere ndị ọbụla bụ nke ha ọgawa ndị mmadụ enyochachago, ndị ọkaramara enyochachago nyocha wee gosi na onwero na onye arụ ya dị ọcha, akwụkwọ anya arụ ya dị ọcha, akara onye nke ya dị oji wee bụrụ mmadụ ma ọ mara ihe. Mana a bịara ese onye ọcha asị anyị na Jizọs oje dị mma, see onye Igbo asị anyị na ekwensu arụ. Ihe niile na-eme n'ụwa adịrọ mma, ndị be anyị ekwete. Ịma na akụkọ ndị akụkọ abịa akọwa na Baịbụl kọchasị na Judas bụ onye gburu Jizọs. Judas anwụọna, o nwere ebe ọ nọ, o nwere nwanne, o nwere nwunye, o nwere nne ma ọ bụ nna ga-abịa kọwara ndị mmadụ sị nekwa na ihe ajụjụ na-egbugharị aka ebe. Mana anyị nwa bụ ndị ka dị ndụ, bụ ndị Igbo, bụ ndị Afrịka, bụ ndị maara na ọdịnala ndị bụ ọdịnala ndị, na ndị ọzọ ama abịa were nke ha bịa kparụọ nke anyị ga na-ekwu wee na-asị na akụkọ ha na-akọ. Ị na-ege ntị mara ka isi ege ntị. Mmadụ asịsịna gị na o nwere ihe bụ, mmadụ asịsịna gị na o nwere ihe bụ unu bụ, mmadụ asịsịna gị na o nwere ihe ka unu si adị, ka unu si ebi, asụsụ gị, aha gị, na o nwere ihe ọ bụ. Onye na-agwa gị, onye na-ekweta ihe a, ewu ka onye ama. Ọ dị mma, oziọma Chineke ka anyị na-ezipụ ebe a, ya bụ oziọma omenala ndị Igbo ka anyị ji efe Chineke, ya bụ Chineke, ezigbota Chineke ka Chineke si ka anyị na-ekwu na ebe a. Abụ m Chizi Ani, m na Amechi Ugwuele, na ebe anyị ile afịa pụta ya na-aga n'ihu. Ana m abịa. Adema nke abụọ ka nga ndị ogologo eji ndị ụnụ akpụ ugo. Omenala ka anyị nọ na ya, anyị na-ekwu ihe mere na omenala anyị na-anazi azụ, ọkachasị ka alụ si jupụtazie ebe niile ugbu a. Ya bụ ihe anyị na-ekwu maka ya, ka anyị ga-esi dozie omenala anyị dị nsọ, ka udo na ịtụ egwu Chineke bịachitekwa azụ, ka anyị bibe n'udo, ka anyị chụọ alụ ọsọ eru ana, ya bụ ụkwụ elu ana na obodo anyị bụ Igbo. Akara ekwentị ga-eji wee tinye ọnụ ya ugbu a bụ 0909771 109 ma 09023111009. Anyị ga-ewebe okwu n'ebe a, Amechi Ugwuele na ya. Onye na-akpọ?
Nde ka ị mere biko gwa ya afa gị na ebe ishi akpọ. Afa m bụ ụgbana. Ngwa gaa n'iru ezigbo mmadụ. Esi m Abia steeti onye akpọ. Ọ ga-adịrịrị gị na mma. Ma gị nwakọ ma ndị gị na ya nọ. Daalụ. Ịma na ị na-ekwu okwu omenala mgbe ụfọdụ ọ na-adị m ka ọwụ aghụghọ. Maka na agba unu bụ Nkanụ obodo a na-akpọ Amụrị. Agara m ebe ha sọ na Kenechukwu. Arụ adịrọ nwanne m nwoke. O winere scholarship ndị mmadụ wee mee ya isi mgbaka. I gara na Kenechukwu. Ihe akwụrụ ọtọ gwuo m wayo bụ 530,000. Ịchọ ime investigation or investigative journalism. Iji m pụta echi, pụta nwanne echi. Adị m ready ka mụ na gị soro jee mee investigation ebe a na-eme omenala. Kedu ka esi Ị ma na emechara onye dị nje ebe a sị m na ya egbugo ọtụtụ mmadụ ebe a na nkwu okwu emebina m. Ebe a mere gbata nwanne nwoke ebe a na-eme crusade. Ihe m na-agwa gị ihe m nwa afụgoro. Ihe m nwa nụgo wee fụ n'anya. So omenala anyị na-ekwu okwu ya wayo ka ọwụ. Itinye mmadụ nke o ji eji ka ọwụ. Ahụ onye dum wee ga ebe a na-akpọ ya Emeka. So ị na-akọ ya ọ na-ebe m ebe na ntị maka na afụgo m n'anya. Ekelekwa m ụlọ mana ejipụta nwanne. Daalụ nwanna daalụ anyị nụghị ihe i kwuru ka esi napụ gị ego. A sị na a ga-agwọta ya. M debegodu 300 n'ala. Ndebe 300,000 naira n'ala. Ebinye m ihe kwunyere m na na-aka njọ ndị agwa ha asị nọ na ma kwụtaghị ụgwọ achajiri m. Nwepụtakwa aka 200 wee debe. Ihe a na-eme aka na-eme na-ajụsụ ha ka ezikwere maka arụ nwanne m nwoke a ka ya agaghị eme ya. Demand wee tụọ aka na ntị. Sị m na m jụkara nwoke ajụjụ na-egbufuo m ebe a na ha egbugo ọtụtụ mmadụ ebe a. Adị m sọ na gị nwa bụ onye Nkanụ. Bụ uru a ka e mere n'ihe a na wee were ebe a na-ekwu okwu omenala. Ịchọ ka ije echi ma nwanne echi ka ije kọnfam onye a m gwara gị. Aga m akwado from Ebonyi steeti wee pụta Enugu anyị ejee ya. So anyị ebe gwatara nwanne nwoke bụ na crusade ground ebe a na-eme crusade. Daalụ. Wee napụta ya. Daalụ anyị anụghị ihe ikwu daalụ. Ịma anyị na-anọ ebe a oge niile na-ekwu maka ndị nnapụ na-ewe ndị ọrụ ha gụrụ ọrụ ha mechicha n'ebe ha na-agba mbọ ọrụ ụgụ ha na-anọ obodo. Ụmụ ihe niile ndị obodo ji bụ ile ndị okenye hapụsịrị ụfọdụ nnala ya wee na-eji anapụ ndị mmadụ ego na-eme anwansị. Anyị ekwugo ebe a na ka esi ama ajọ dibịa na dibịa gboo dịka omenala nke anyị ebe ebe ahụ ewero ka a sị gị je weta na ọ dịsịa gị mma ewe ihe ị ga-edebe ọ dịsịa gị ma ị bịa kene. Mana oge bịa gara na ndị a ugbu a pụtara ugbu a na-anapụ ilu ma ha afọ ego a ga-akpọrọ gị ka o wee dị gị maka na ụfọdụ na-asị na ọ bụrụ na ya gbagha ha afọ ego ha ga-eche na ihe a na-emere ha agaghị adị ile. Ije n'ụdị ebe dị otu a ị ga-afụgodu mara na ewegodu ndị jere ebe a jụọ ese n'ogbe jụọ ndị mmadụ udo dị otu a. Cheta na ya nọgoro ebe a gwa unu na ụdị ndị a na-ewe ndị na-eje elelefe afịa na-akwụgasị n'ụzọ na ije n'ebe a na-awụ mmanya ọkachasị ndị were mkpagbu dị iche iche. Ọ ndị a ga-asị gị na-ewe ebe ha ma ha alụ ma ha ebe a na ilu ebe a na ihe niile ga-eme gị ga-ana. Ọ ndị a niile bụ ndị na-ewere ego n'ego a niile a na-eweta. Ya na ịtụkwasị n'ihe na-ekwu Chizi ọzọ dị ka ibia bụ na ọ na-asị na ndị obodo azụtara ya o nwere ihe o kwuru na-egosi anyị na ebe a kpọgara ya bụ ezigbote onye omenala onye obodo. Dịka anyị ji wee na-ekwu na abịa o nwere ndị nọ n'ụka ji obi ha eme ya mana anyị na-ekwu na ọ dịghị ka anyị na-ekwugide ndị ụka nọ maka na ha bịara na-emegide ndị be anyị si na ka anyị adịrọ mma emebike omenala. Mana ihe anyị na-ekwu bụ na ebe a o jere nya nyocha anya ọfụma ọzọ dị ka ịbịa bụ ọ bụrụ mmadụ ncha
arụ na aya enwere ike eje ebe a agwọtaghị onye ahụ ebe a eje ebe ne agwọta ya. Ọ na-ekwusi na ejere na crusade agwọta ya na crusade. A ga-agwụwa ndị jere na crusade agwọtaghị, a ga-agụta ha agụta? Ọ makazi na nwanne gị etu isi wee kọ na ejere na crusade agwọta ya. O nwere nwoke be anyị akpọrọ bịa na crusade, anọ m nke abụrụ na akọrọ m akpegide ekpere ka ma onye ada afụ ụzọ, nwaanyị ada afụ ụzọ na be anyị, o tebe aka ọ nwụrụ and ọfụrụ ụzọ wee nwụọ. O je ka agwọta ya, tigide aka n'anya ọ na ihe bere bere. Mana ihe a na-ekwu bụ na ndị aghụghọ dị, anyị na-ekwu ya akwụkwọ ezo ha abịaghị anyị na-akpa n'obodo m dịka o si kwuo. Enwere ndị na-abịa akpọta ndị mba oge ị gara n'ofu ebe maka ndị dibịa gboo ha dị eme ya mba eje lụọ ofu ite lụọ ofu ụzọ a ga-eme ebe a. Ewu ife ị ga-afụ ebe a asị gị na mmụọ ga-agwa gị okwu si ebe a gbapụ. Ọ bụrụ ka ndị dibịa ochie si eme mba ị gaghị anụ ihe ọsọ dibịa na-anụ. Kedu ụdị dibịa ga-agwa gị ihe asị gị gee ntị na ọ ga-agwa gị ihe niile na-eme gị ugbu a. Ị gaghị afụ onye na-agwa gị ya. Ezigbo dibịa na ihe kachacha mkpa ya bụ na ọ gwọtara mmadụ. Ọ bụrụ ihe iji n'aka. Ọ bụrụ ihe iji n'aka. Dibịa ndị gboo mechaa bụrụ ọgaranya nga na nga maka na ọ na-agba emesịa ewe na-abịa ihe ha ma ama ewe n'ime agba pụta efi kenesịa ha kpọrọ ụmụaka maọbụ ihe ọbụla ha mere bịa kene. Mana ndị ugbu a bụ ndị ụfọdụ na-edunye dibịa nwa anya n'ụba oge gboo maka ihe o mere na ọ bụrụ onye a na m akaghị dị ndụ na-achọ nka mụ na ya gụọ ọgọ nwa nwaanyị a na-eme ya mgbe ahụ. Ụfọdụ na-ejekwa n'ebe na-ana ekpere anyị nọgoro ebe a ndị dibịa na-agwa anyị na imirikiti ndị a ebe a ha na-abịakwa were ike na nke ha ka anyị were ndị na-akpọ. Onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ. Biko gwa ya afa gị na ebe isi akpọ. Ebe ka isi akpọ nwanne a? Ngwa tinye ọnụ n'okwu. Isiokwu dị mma mana enwere ihe m ji wee na-akwado ihe ahụ nne ihe gbasara omenala dị mma n'ihi ihe ọtụtụ mmadụ aghọtaghị ihe bụ omenala. Ọ na asụsụ anyị bụ omenala anyị. Tata anyị na-azaga afọ bekee, tata anyị na-akụziri ụmụ anyị nke bịara abịa. Onye sụọ asụsụ anyị asị ma mara ihe. Mgbe ndị ọcha bịara ebe a tupu ha bịa atụrụ ụzọ anyị si ekpe Chineke, anyị nwere ụzọ anyị si anata ihe n'aka Chineke. Kwụsị daalụ. Ọ dị mma, daalụ. Nwanne anyị nwoke kpọrọ na-ewute na a napụrụ ya. Ọ kwukwara ọ jeghịkwa gwa ndị uwe ojii ka esi napụ ha. Mmadụ sịrị na ha na-egbu mmadụ ebe a na okwu egbufuo ya. Nke a ka ị ga-eji manụ na ụdị ebe ị gara na ebe ahụ abụrụ ebe a na-asọ. Anya dasị na ihe a o kwuru emerọ. Ma ya dasị na onye mere ihe a bụ ezigbo mmadụ. A na-eme ya. Ndị ahụ erika ndị ji omenala maka na a na-ekwu omenala ndị bara jizi omenala aka kwa ndị mmadụ. Mana dibịa ụgha dị mgbe ha kwuru na dibịa gbachara gị afa iwere uche gbara onwe gị. Mana onye anụnwa mgbe ha gbachara gị afa ijiri uche gbara onwe gị afa. Mana ndị niile na-eme ihe niile ọ bụrụ na iso jiri omenala na-eme alụ si na ọ bụ omenala ị ga-atakwa afụfụ ya. Ị ga-ata afụfụ maka na ụdị afụfụ ị ga-ata ọkwa ịtacha ndị nke gị niile aka ha dị na-eso gị taa. Ya bụ eji na omenala mee njọ napụ ndị mmadụ ihe. Onye na-akpọ ọ ga-adịrịrị gị na mma nwanne. Ọkwa nwanne unu nwoke Pius Igwe Nwokike. Ọgọ gị nọ ebe a. Nna m ukwu ka ime adụmọyị etu ọnụ gị si ada ama m na nwanne m nwoke nwanne m nwaanyị ọ na-eme gị ọfụma. Daalụ. Ịma ọ na-ekwujagodo okwu nwanne anyị nwoke nke Ebonyi steeti kpọọ ọ sị ka ha dị iche ka unu jewa ebe ọ sị na ya ebufe oyeje ma fọ oyeje ka ofe sevinje ka ọha ebufe ya nke oje ebe a ka ebufe ka gịnị na dibịa kpọọ ndị onye ọ gwọtara ka ọkọ ndị nwụrụ ya n'aka ọkụ na UTH a na-ebupụta ụzọ na-akwata ndị na-akwata
nwa ndị a gwọtara ndị agwọta ha ọkọtọ karịrị nke bụ eziokwu nna m yara ọrịa afọ otuto ife akarị nọ more than 58 ka oge aka m dị obere ọbụna na m nwere oge ahụ mma mmata mana na m nwụchara o nwere ọgwụ e nyere ya n'alụ oge ọ sịrị ya nwụrụ anyị ka na-eme ọgwụ ọrụ mọta donwe ndị daa n'ọgwụ ụnyaa ife anyị na-anatasị ego na-ere ebe a bụ 80 naira onye aka ya dị ọcha onye afọ toro ya adịbe a agwa onye ahụ enye onye ọgwụ a ga-eme taa nụrụ mọta tabe na m daalụ dawasị nye 100,000 500 hey ịnalụ daalụ nwanne m nwoke daalụ ekwugo okwu nnọọ ihe a bụ ihe a na-ekwu na gboo ije ewe ndị nna ha nyefere ihe a n'aka gwa ha iwu dị na ya anakwarịkwana ihe dị otu a ịnakarị ya agwaba gị afọ ego zie onwe gị onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ ekene m gị odogwu nwoke ọma ndị ka imel ya gaziere gị anyị nọ mma tinye ọnụ okwu nwoke ọma ahụ ịma na okwu nwere ka o si adị mgbe ọtụtụ mgbe ka ị na-akpọ ndị ụka na-akpọkwa ndị omenala mana agwago gị na o nwere ọ dị ụzọ mmadụ ịtọ nke a bụ ndị omenala nke a bụ ndị ụka o nwezi ndị a na-akpọ nzukọ Kraịst ya nke a na-akpọ n'oyibo chọọchị ụka ihe a na-akpọ ya n'oyibo bụ denomination ya ndị na-eme ka ha bụ ndị nke Kraịst ma ha abụghị ha dobere iwu nke ha mgbe Jizọs Kraịst bịa o nwere ebe o dobere a na-agwọ ndị ọya ọ dị edobe ebe a na-agwọ ndị ọya edobe ọ dị asịkwana gị eji ebe a na ya ga-agwọ gị ebe a onye ọbụla ịfụrụ na-asị dị ebe a bịa na crusade grand a ga-agwọ ma ọ bụ onye ụka ọ bụrụ onye nke Kraịst so Kraịst na onwe ya nwere ebe ọ na-edobe ndị ụka ọgwụgwụ ozugbo ihe gịnị ya ga-eme ọ na-eme ihe ebe ahụ gwọọ gị jewara ya nwe jewara akwa otu a ka ọ dị ndị na-eso ụzọ ya mmadụ 12 ndị apọstụl jebe na ndị ọzọ o nwee ebe ha na-edobe ndị ọya n'ihi na ike nọ n'ogwe aka ha dagbuo onye ọya ọ na-agbanweju m anya mgbe ụfọdụ ị na-ekwu okwu ọ na-adị ka ọcha ndị bụ Kristian erughị mmadụ ịtọ daalụ enwere ike ịgwa anyị ndị bụ ndị ahụ ka a mara n'ama kedu ndị ahụ bụ ndị Kraịst ndị a eruru mmadụ ịtọ a kedu ebe ha nọ n'Enugu iso n'ime ndị mmadụ ịtọ anwa o nwere n'Enugu onwenugo onye hụrụ na-ekwu ihe m na-ekwu ya bụ anyị na-achọziri mmadụ ịbụọ ọzọ ya bụ na ọ fọrọ mmadụ ịbụọ ị ga-echema ndị bụ ndị ụka etinye na-ewepụ ewepụ na nkụzi Jizọs Kraịst ọzọ hedịkwọta ndị ụka na-abụli elu ụwa akọ gwana anyị ndị nke bụ nke ndị nke gị anyị amago ndị nke bụ ndị nke gị ahụ bụ ndị nke na-eso ụzọ Kraịst kedu ka a si ama ha ịfụ ha otu esi eme ha ama ha bụ na eziokwu bụ ihe eji mara afa mmiri akụ abụghị ihe eji mara ha ahụ eziokwu ị ga-eme eziokwu eme ka ị pụọ n'uru ihe ịrịba ama wee sobezie gị nwa ama eziokwu mana ndị ụka ha amaghị eziokwu ha dị agwa mmadụ daalụ ka ndị ọzọ tinye ọnụ n'okwu daalụ oke ọma anyị na-achọzi mmadụ ịbụọ ndị fọrọ chizi iso na ndị a omenala na ana m eme omenala ana m efe ezigbota Chineke mana o nwekwa ihe o kwuru metụtara m
na n'agbanyeghị ọbụla ọ na-akpọ ha na o kwuru nọ ndị eziokwu na o kwuru nọ ndị eziokwu ndị otu anyị mana anyị akpọzida bụ na anyị bụ ndị Kraịst maka na anyị nwa bụ ndị na-efe Chineke. Ọ bụrụ na isi na Chukwu maka na ihe mma na Chukwu bụ isi dịka God ama m na akwa ịfụ Kraịst enwere afa n'Igbo n'olu Igbo ndị be anyị amara ya mana ndị ọcha bịara weta ya ndị be anyị amara ya. Onye a na-ekwuzi kịta sị na ndị milions a niile na-esi ya na-asị na ha na-esi ya na ha nwere ya bụ sọ nyanwa na mmadụ bụ ọzọ n'Enugwu a na ebe dịka anyanwa na mmadụ bụ ọzọ mana ihe ọ na-ekwu bụ na ọ bụrụ ndị niile na-asị na ha bụ ezigbo mmadụ n'ime ụka bụ ezigbo mmadụ dịka anyị wee mara na ọ bụrụ ndị niile na-asị na ha bụ ezigbo mmadụ n'ime omenala bụ ezigbo mmadụ. Onye na-akpọ gba efe isi akpọ ndị ka imere eze Enugu niile gbaa gburugburu ndị eze ga-abịakwa gba gị akwụkwọ ngwanụ gaa n'iru. Ọ dị mma Emeka eche m na ọ bụ eze Enugu ngwa tinye ọnụ n'okwu. Ndị ụka na ndị omenala enwere ibe mmiri onwe m chọpụtara na omenala Igbo dị mma mgbe a na-eme omenala otu kwesịrị lụọ ejide otu ọ na-ebu ahụ gawa ụlọ mgbe a na-eme omenala o nwere agwa mmadụ ga-ebido kpawa ekwesịghị ịkpa ndị mụrụ onye ahụ ejeje otu agwa ahụ enyo na ama iwe o ji akpụtụkọ agwa o nwere ime kpatara ya o ji akpụtụkọ agwa ma ọ ghara iwe iwe ga-edubi ya n'ọnwụ maọbụ idubi ya na arụ ala dị iche iche. Mgbe ahụ ejeleta ya ụlọ nwere ife ga-eme eje mee ihe ọ ya enwere ike sọpụta ndụ ya mana mgbe anyị dajụ ya ka nwunye gbala ụka o mere ugbu a ka o nwere ya na-akpọ ibe otu o kwesịrị ịkpọ ọnwụrụ egbo anyị kpọọ nri ka enye ya emeghị ihe n'otu kwesịrị imeghu anyị na-eti mkpu n'ụtụtụ na ife n'abalị na-ebe kpatara ya erubeghị ala isi n'ime ahụ ndị nne na nna anyị ha mere ndị gboo mere n'ọdụmma maka na ebe anyị si bido onye ọbụla nwefe Igbo nwụjiri ya n'ihe ebe kwesịrị izo nzọmụkwụ na ya ụwa wee dịrị anyị mma ma omenala Igbo alaghị anyị ekpere maka ibe ndị ọchị oke ewuru m lọọchị nke emume na ekpere mmadụ ekpezi nke Abraham maọbụ David lọọchị nke Emeka ibe m tụkwasịrị ogwu n'ogekarị ya iwu ọbụla gwara m tụmụme ma na-emie daalụ ndị ọcha dere ya akwụkwọ Chizani Odogwu daalụ nwanne daalụ. Nke ọzọ dịka ibe ya bụ dịka iwechita dịka ihe nwanne anyị nwoke a kwuru na mbụ ndị obodo ebe nwanne anyị nwoke a kpọrọ maka na ọ bụghị dịka o si kwuo nke agaghị abụ mbụ na abụọ ndị mmadụ ga na-akọ akụkọ gbasara obodo ahụ bụ n'Amụrị. Ndị ọya ka anyị ji ekwu na n'oge gboo ndị ichie ndị okenye ndị eziokwu ndị nze na ọzọ ha were eze n'obodo ahụ ugbu a ka ha kwesịrị idozi ma ọ bụ je chọpụta ụdị ndị na-emebi afa ha na na-abụ oge niile a na-emebi afa ha na ihe eji mara ha na ụfọdụ na-abịa emebi ya bụ ọ bụrụ na ndị eze ndị ọnụ na-eru n'okwu ndị ma ihe ekwe na-akụ n'obodo unu gbakene mbọ fụ maka na ebe ọ bụ na nwata na-ebe akwa na-alụ aka nne ya nọ ebe a nna ya nọrọ ya ebe a na-ekwu na-alụ aka ndị obodo ndị nze ndị eze ndị ọnụ na-eru n'okwu obodo a lekwanụ ka a na-emebi afa unu ndị a bụ na Amụrị ka eje ndozie na ya biko ka nwa mmụọ ghara imegide nwa mmadụ ka nwa mmadụ ghara imegide nwa mmụọ ma onye ejikwana omenala mebie afa ndị Igbo ọzọ dịka ibe ya bụ na omenala bụ ka ndị si ebi ndụ a na-abịa ekwube ha omenala ndị mmadụ ekwube ka esi efe ofufe mba ka anyị si eke ekike ka anyị si azụ ụmụaka ka anyị si eme ụmụ ihe dị iche iche ka anyị si eri ka ọ bụ naanị maka ka ndị ọzọ anyị kwu maka omenala onye eche nọ ndị ụka ka a na-ekwu anyị na-akwa ekwu maka ndị ụka ahụ ihe anyị na-ekwu ka anyị si ebi ndụ tupu ndị omenala ndị ọzọ wee bata. Mana anyị na-ekwu maka ndị ụka Chizi anyị na-ekwu ya n'ụdị nnọọ ha bụ ndị na-abịa na-adọpụ echiche ndị be anyị na omenala maka
ụgha ha na-agha ụgha agagide ndị be anyị asị na ihe anyị na-eme abụrụ ezigbo ihe tupu ebe a ka anyị na-ekwu ya tupu abịasa ndị okenye anyị isi sapụ ndị mmadụ ebe a ka anyị na-ekwu ya wee na-asị na ka anyị si akpazi agwa adịghị mma. Anyị na-akpa ezigbo agwa ka anyị si eme omume na-akpa agwa anyị ka anyị na-ekwu gbasara omenala. Ihe anyị na-ebu anyị ekwuo omenala bịara abịa maka na ka ndị ọzọ si ebi na be ha ka ha wetagasịrị wee sizie na nke ha ka mma, nke ọbụla ha mere ka mma, nke anyị meziri asị na ọkara mma. Anyị wee na-asị na Chineke kere anyị gozie anyị ya anyị nke anyị na anyị na-akwalite ya na-eme ya na ọ ga-ama mma nke ukwuu. Onye na-akpọgwa ya afa gị na-ebisa ọ dị maka nwere onye nke onye na-akpọgwa ya afa gị na-ebisa akpọ biko ndị ebisa akpọ gwa ya afa gị bee ya nkenke isi ebe akpọ bee ya nkenke udo dịkwara gị nwanne. daalụ nna m ọ dị mma ya kpọrọ sị na dobere nwanne ya nwoke ife na-agwụ ya ihe mere bụ na ahụ dị n'ụlọ ụka a kadụkwara ndị omenala gbata ihe mmaghara mere omenala ụka na ndị ga-asa asịba ka ndị omenala ata anyị ndị okenye ebe anyị ga-esi baa izu akọta izu ọnụ ka ha hapụ iwere eze obodo wee nye onye ụka na ndị eze obodo a na-emebite omenala aka anyị. Ọ bụ na ọ bụrụkwa ha niile ndị ụkara na ozi ụka mere omenala anyị na-apụta ha dịra ga-eziga wee baa ya ize wee kparịta omenala be anyị ka o cheta ndị akwa ndị ụka ọma ndị ha mere anyị ọbụta omenala ahụ na ndị ha na-ekwu maka anyị na-amụ na ndị na-eme ugbu adịghị ụtọ ka anụ ọnwụ abụrụ kịta agwụ na ka maka ya bụ ụmụ nwaanyị chọkata ụzọ ga-ezikpọba iko ọ bụrụ ụzọ ga-ezikpọ maka na ọnọdụ omenala ga-ewu mmanụ fọsụ obi ọta ka abanye ụka ozigbo ozi abanyere ụka nwaanyị nkịtị maka na ọbanyere ụka maka ọ gara ka ala ba ya majido ezi ya ịgbazi arụ ahụ ike so ihe na-ekwu bụ omenala anyị ka nkiri. Daalụ udo dịrị gị nwanne. Daalụ onye na-akpọgwa ya afa gị bee ya nkenke ọ dị mma gwa ya afa gị na-ebe ishi akpọ onye nke achọbeghị ikwu okwu ka anyị were onye ọzọ. Anyị na-apịachi ya anyị na-ekwu ka anyị si akpa agwa ka anyị si ebi ndụ dịka ndị Igbo. Onye na-akpọ gwa ya afa gị na-ebe ishi akpọ Ebuka ndị ka ị mere biko bee ya nkenke o Uma boia aqui, bonito, nesse lugar. Uma boia da luz. Olha aqui, toca da luz, não. Daalụ. Ọ dị mma. Bee ya nkenke. Ndị ka ị mere? Eze Enugu. Ị mere nke ada anyị Chineke ga-agwọ gị, Chukwu okike ga-agwọ gị. Ịma dịka anyị biri ochie ihe nwoke kwuru kịta amaka ezi omenala a na-ewere ndị ụka ọ na-emebiri anyị ihe amasị mana mmejọ enye adịchaghị izu ebe ọzọ na-eweta ọrụ bụ onye na-ekwu onye chekwara ebe egwu owenye wee dị n'ụlọ ụka wee dị ibe niile dịka mụ na nwa mmiri ahụ ọ na-abụ omesi mkpọrọ mmadụ na-eje mbe ezu ọha onwe mụ na ya na-aka ime ndị ezigbo jiri ejekwu ezi ga-agwọ ndị ebe ezu ọha adịghị eme ọ gwụọ mmadụ ịbụ ndị ya bụ onye nwere ụgbọ tinyere aka ọmarịba na di ya wee dị ibe niile biko ekelere gị n'ihe unye ama eche ekelekwe m. daalụ nwanne m nwoke daalụ udo dịrị gị. Ọ dị ma amechi na mpịachi chịkọta okwu ọnụ na oge na-asịzi kwara biko n'imechi anụmachi kwụsị onye na-ekwusi na ya jere amụrị ewee gbuo ya wayo n'agbanyeghị na ọ dị m mwute na ụdị ha mere gị ọ bụrụ na ha na-egosi na ndị dibịa ọzọ nọ n'amụrị
bụ ndị wayo mana ndị obodo amụrụ ha nebere mana ndị obodo anyị na-ekwukwasị ndị obodo na ọ bụrụ na onye a ihe a na-akpọta afa ndị Chizimua na-achọ ịkwụsị na ọ bụrụ na onye a ga-achọkwa chọrọ eze ha obodo ha jee gwa ya mana onye na-eme ọbụgodu dọkịta dibịa oyibo a na-akọrọ gị ga ezigbo ntị ụfọdụ na-ere ọgwụ adịgboroja ọgwụ oyibo ọgwụ adịgboroja asị gị na ọ nwere ihe ngụrụ na Facebook mbọsị na-ekwu maka ndị India na ndị India ezipụrụ ndị na-abịa kpagharị na Naịjirịa na-eje n'ụlọ ọgwụ na-asị ya na ihe ọbụla obere ihe metụrụ sisi nọ kidney na India ka a ga-agwụ ya na ịbịa ebe anwa asị gị na-emeghị ọpreshọn emechaa onye ọka na-ekwu etu a ndị be anyị na-eje China sisi rụọ ọrụ ha adịgboroja ọkwa etu a ka esi emezi ndị na-abịa gbara ha ọsọ ahịa ebe na jiri ndụ mmadụ aghụghọ erika dibịa gbachara gị afa ịgbara onwe gị mana ihe anyị na-ekwu bụ mmadụ ekwutọsi na alaba anyị omenala anyị o nwere ihe dị njọ na etu anyị si bụrụ ndị ojii etu anyị si nwee isi ojii na asụsụ anyị na-asụ asụsụ obodo na-asụ amaka onye ada anụ ya ijewe ị na-anụ na-ekwu ihe niile anyị na-eme gbasara omenala anyị ọ dị ezigbo mma Chineke ma mgbe o kere ya ọ bụrụ ekwensu kere ya ọ Chukwu kere ya ka ọ ha m n'ọnụ etu ahụ ọ dị mma otu a ka anyị ga-ejijizi nwayọọ nwayọọ wee na-apịachi ya wee na-asị ndị Igbo ọ ga-adịrịrị niile mma ihe anyị nọ ebe a wee na-eme bụ ikwu ka anyị si ebi ndụ ọma omenala anyị ka anyị si ebi ya o wee na-agara anyị nke ọma anyị anaghị akọtọ mmadụ akọtọkwana nke anyị mmadụ akọtọkwana omenala ije n'ebe ọbụla ndị ọbụla bụ ndị ọjọọ narị n'ime obodo wee jiri afọ obodo ha na-emetọsịsị na ha na-eme omenala na-egwu ndị mmadụ na-akapụ ha ego na-aka ya ego n'ahụ biko wepụ n'aka ewe na-efe tupu ọwa aka mmadụ na-emekwana ya na ọ jọrọ njọ ndị eze ndị nze na ọzọ obodo dị iche iche biko nebera ndị a niile na-akpụta afa ndị omenala na ndị obodo ndị na-akpụta ya ma na ihe unu ga-eme ha biko mana ị na-eme ya mara na ị ga-atakwa afọ ndị obodo ji eji onye ahụ i mere ihe a jebe kwuo akwa iwe ebe ọ ga-eje n'ebe ezigbo ya jee kpọkwuo ala a na-agbara ya aka ebe iwee taba afọ dịara gị wee kwụọ ụgwọ ihe ahụ ekelela m nwoke kele nwaanyị a ga-apịapụta ego ugbu a wee ruo oge ijele oziọma Ejiofor ga-abatazi cheta na ị nwere ike ikiri ihe a niile nke anyị mere na ije na Kpakpando TV nke nọ na YouTube ebe a ka ị ga-ekiri ụmụ ihe niile ndị Igbo ka esi eme ya iru ebe a iwee sonye ya bụ ịsọbskraịbụ ọ dịrị gị mma ekelela m Tobechukwu Tobel ya bụ Tobechukwu Chubueze ọ ga-adịrị gị na mma ọ ga-adịrị ndị Igbo niile na mma ịchọọ ịkwalite omenala chọọ ka ihe niile a na-eme bụ akwalite omenala gị ma ọ bịawasa ozi gị n'ụlọ ọrụ anyị ebe a wee m na 08023301976 08023301976 ma ọ bụ bịaba n'ụlọ ọrụ anyị n'ụlọ nke bi dị na Savage Crescent na GRA obodo Enugu. Abụ m Chizzy Ani ka ọ dịnụ.